jụwa ajụjụ di anyị azụ onye Igbo kpọkara m ndị na-anụcha gị anya di anyị azụ onye Igbo gba m ndị na-agbago ose n'anya ihe anyị azụ onye Igbo kedu nne bụ na ị na-ata afụfụ ke nne bụ na na-adịrọ mma kpọkara m ndị na-anụcha gị anya 50% n'ime ha ga-agwa gị n'ọbụ Igbo na-eme onwe ha n'ọbụ Igbo na-egbu Igbo n'ịgbafuru onwe ha n'anya ndị ọzọ ga-agwa gị n'ọbụ Naịjirịa na-eme ha ndị ọzọ ga-agwa gị bad gọọmenti na-eme ha ndị ọzọ ga-agwa gị n'ọbụ ụka na-eme ha n'ọbụ omenala na-eme ha n'ọbụ dibịa na-eme ha n'ọbụ pastọ na-anyụcha ha anya ọkọta akara ya ụfọdụ si na ọ bụ Yoruba na fa bụ betrayers ụfọdụ si na ọ bụ ndị ugwu igbu mmadụ na-asọ n'ụzọ ụfọdụ si na ọ bụ politicians na ọ bụ fa na-eme anyị ụfọdụ si na ọ bụ kabas na ọ bụ fa na-anyụcha anya ụfọdụ si na ọ bụ godfathers na ọ bụ fa ka na-aya nwaneke n'anya ignorance akpụghị anyị isi akpụrụ alụbatị amaghị ife emega anyị taatị ya ka ndị bụrụ eziokwu agwa Igbo gawa nwere onwe ha eziokwu ka nna agwa Igbo ụchatịga ọfụma anyị kwụzie n'eziokwu eziokwu ga-enyere Igbo aka Igbo bụrụ akasị akasị anyị nwere eziokwu anyị edozie ndị Igbo kọma mma anyị nwere eziokwu anyị ebido ime ka ụmụnne anyị akwụsị ịkpa oke na ndị Igbo wemekọsịrị ife Igbo bụ Igbo kwakene n'okwu n'eziokwu eziokwu mmadụ gwara onwe ya mana ọ bụ ya bụ ọkasị akasị eziokwu ka bụ ya Igbo kwuzie n'eziokwu akasị akasị maka gị na mụ chọrọ ịgwa gị eziokwu n'obodo anyị nọ n'ime ya o nwere onwe ya ma ncha obodo anyị nọ n'ime ya o nwere onwe mana ụfọdụ ndị Igbo ka na-eche n'obodo nwere onwe ya ndị ofe mmanụ ka na-eche n'obodo nwere onwe ya ịmana ndị ugwu ka na-eche n'obodo nwere onwe ya mana ibe anyị mara bụ na anyị bụ ngwafịa kpọsara akpọsa ngwafịa kpọsalụ n'ebe ngwafịa kpọsalụ na bongo maka gịnị bongo bụ investimenti ndị ọcha ọyịmụ maka gịnị bongo bụ bizinesi ndị ọcha ndị ọcha na-ekwu maka fao ọ bụ nne bi ya nten itinyezi anya arụ n'etiti na nke afọ gbasara gị mmiri
politician mana abịa n'eziokwu na-edide anyị erie na-ekwu maka bahụ mmebi anten nafa hibere obodo a nafa gbara ego nafa hibere obodo a nafa were mineral resources nafa hibere obodo a ọsọ wee na-achụ anyị ọ bụ na ọsọ wee chụba anyị fenye anyị visa ejebe ebe fao alụzie na be fao anyị na-alụrụ ọlụ nafa hibelu gọọmenti nabani nafa egbara ego nafa ebulu ike nne niile na-asị nafa ji pawa na onye a bụ onye isi onye nke a bụ onye isi pancha bụ tiatega pancha bụ manija enwere pawa ma chọọ ma enwere ike ma chọọ ewu maka gịnị ihe ọ bụ tiatega ọ na-enekọta investimenti ndị ọcha anya mana ịfụfa ọ dịka fa nwere ọnụ okwu mana ịfụfa ọ dịka fa nwere ike ma ncha mmiri dị nnụ imega n'ime wee kweghasị ịchọrọ ịnọrọ onwe imega n'ime wee kweghasị ịchọrọ ijere onwe emebe gị iwe ịma mma ife na-eme ya eme ịma mmara na ọ bụrụ gị na bongo na-eme ife ịma mmara na ife bụ ikwuru bụ alụwe n'ọbụ biznes fa ịchọrọ imebiriba n'ọbụ nye investimenti ị na-achọ ka ịghasa ife ma ga-eme bụ nke a ga-akpọ dị akiatịka mgbanyụchala nri anya banyere ya fibu ka o kweta ọ na-emeghị ime ịma mmanụ ndị na-emeghị eme iji wee gbalụ gị nwa ụcha ntị gị ọmụma leti di m Chukwu Emeka ọdụm egbo Chukwu che na ọ bụ nya na bongo na-eme ife ọ mara na ọ bụ nne bi ya nten nne ya na ya na-eme ife mgbe fa ruru ọ bụrụ ya kọdụ ga na-akpa nkata na fa nwere nghọta kpakpasịrị wee kweta meruo na bongo kiateka wee jekwuru ọga wee siwa nonono anyị ekwere ọma ncha ọdụm egwu Chukwu amala ife na-eme chacha etu a ka anyị si wee nụọ ọgụ Biafra alili egbuo nwa bịala ije egbuo nwa bịala ije alili egbuo eziokwu ka nna gwa Igbo ụchatịrị ọfụma anyị kụzie n'eziokwu eziokwu ga-enyere Igbo aka Igbo bụla akasị akasị anyị nwere eziokwu anyị edozie n'Igbo kọma mma anyị kụzie n'eziokwu anyị nwere eziokwu ga-enyere Igbo anyị ebiri mekọ ụmụnne Igbo bụla akasị akasị anyị akwụsị ịkpa oke na ndị Igbo wee mekọsị n'ife anyị kụzie n'eziokwu wakene n'okwu n'eziokwu eziokwu ga-enyere Igbo aka eziokwu mmadụ gwara onwe ya
ime ibe ka ngwa ga-esiokwu amanụ ya bụ ọgụ ma ncha eziokwu ọma nkwe ka nya bụ ibe eme maka gịnị ya bụ nwa amadi fụlụ Igbo n'anya maka gịnị ọma nkwe ka anyị wee kwụọ anyị na-ebuo ọnwa bịara ije iji wee mee ka ị malụ nna anyị na-eme na-eme ibe ilotala onye ojukwu nyere ego ka o kwute ngwa ọgụ ya bụ ngwa ọgụ anatakwa n'Igbo ọgụ ebe maka gịnị nna anyị na-eme na-eme ibe ebe ka a ga-esi wee bụrụ ngwa ọgụ nataba a ga-efe ya n'elu a ga-agba ya na mmiri kedu obodo ọ ga-esi wee gaa ajụjụ ka mụ na-ajụ obodo ọ ga-esi gaa bụ nna a na-akpọ Allies of Ndebi and Tenue n'ọbụ onye merụe ngwa ọgwụ anatala n'Igbo mana ofibe na-agbawa m obi ndị Igbo mara iwe na-eme ụfọdụ si na onye nyere ego n'ọbụ sabo ụfọdụ si na onye nyere ego n'ọbụ bicheya ụfọdụ si na ọ bụ Igbo mere o ji lie ego ụfọdụ si na ọ bụ n'Igbo afụrụ onwe fa n'anya mana fa mara nna anyị na fa na-eme ibe a na-agba saịna nnebi akwa ma ncha mana ibe na-enwe m iwe n'ụwa bụ nke a anyị amarọ nne na-eme anyị amarọ ọba ma ncha nọmba 2 ka mmalụ ga-atụ ka ịmalụ mgbe ọbụla chọrọ iselect kiateka na bongo unu ga-eje na pefa wee mee dibeti fanụlụ na ntị ka mmalụ nke ị chọrọ imelụ bongo ọ bụ ndị nwere gudu plans nke ga-emepe obodo malụ ndị na-eme biliva ya bizines ka ịmalụ amalụ ifefe chọrọ onye ga-eme nke va na-ekwuo iwefa na-achọ onye ga-eme ka abịava wee zụọ iji wee malụ ga-atụ wee ịlọtalụ nwanne anyị okwude ndị Igbo o jelụ na beva wee na-agụlụva ibe ọ ga-eme wee na-agụlụva nke ọ ga-eme na nke ọma mme kpọwela mmụ ya mmue na onye chọrọ imebiliri ibe afamekwe ka o mee ịgbazi ike ire si mesi ahụ eme maka ọrụ ya akọlụ anyị kwụsị ime ọgwụ anyị ikpe anyị kwụsị ịtụ ọgwụ anyị ụta onye atụzi n'ibe ya aka ibe na-eme anyị esiro n'ime anyị nchebụ ofu na Chukwu Igbo fụrụ onwe ha n'anya nna anyị mere na-eme ibe na fa kalịla anyị na fa weli infọmeshọn welu sote anya mmiri tinye anyị n'ọgba aghara anya na-egbu onwe anyị nwanne a na-achụ nwanne ya anya na-ama onwe anyị ikpe ụfọdụ si na nwanne anyị ọhamadike ndị Igbo na ọ bụ ndị Igbo sụrụ imi na ọ bụ ndị Igbo mere ihe ọ na-aya juke n'onwe gị ajụjụ ihe niile m kọrọ gị n'akụkọ ga-eme gị ka
ịghọta ndị a na-aya ndị ebufa na-eme anyị nwanne anyị nọ na befa wee na-akpa ike nwanne anyị nọ na befa wee na-agba mba ọ sị na ya chọrọ nwere onwe ọ chọrọ ijele onwe ya mana ọ mara nne ya na ya na-eme iwe ọ che na ọ bụ bongo ka ya na-aya mana ọ mara nne ya na ya na-eme iwe nne bi ha nten ndị ọ nọ na bela ma na-echie ụbọchị ọ ga-apụ na bela ma na-echie ụbọchị ọ ga-esi bela apụba maka na asị onye obodo ọnwaliweba ga-emenwu ya emenwu n'obodo fao ọnwaliweba ga-emenwu ya emenwu fọma nkwe wee metụ ya aka na beba maka na fa metụ ya aka ụwa ga-agbali beba n'alụ fa metụ ya aka ndị Igbo ga-agbali ba n'alụ ọ chọrọ ka anyị malụọ nke bụ eziokwu anyị malụ nke bụ eziokwu anyị eteta n'ụra anyị malụ nke bụ eziokwu anyị emebe ọfụma maka na fa malụ information is power na fa malụ information is key onye na-amara ebe mmiri si wee mmadụ ya n'ụwa ọ ga-agba ebe ụzọ wee kwụsị alelu ka ọ na-atụ eyi eziokwu ka nna gwa Igbo ụchatịga ọfụma anyị kwụsịela eziokwu ga-ekele Igbo aka Igbo bụrụ ọkasị akasị anyị nwere eziokwu anyị edozie ndị Igbo kọma mma anyị nwere eziokwu anyị ebiri metụ ụmụnne anyị akwụsị ịkpa oke n'ala Igbo wee mekọsị n'ife ime obi Igbo gbakere n'okwu na-eziokwu eziokwu mmadụ gwara onwe ya mana ọ bụ ya bụ ọkasị akasị eziokwu ka bụ ya Igbo bube n'eziokwu ebe anyị dị so bizi na-ama onwe anyị ikpe anyị wee lofuo na ọ bụ mmadụ supụrụ ya kọm imigreshọn wee mara ebe ọ na-eje mana anyị amara ife anyị kpebiri ime anyị a na-atụ onwe anyị ụta yogogogo ndị Igbo ganụ mụti n'ọnụ elokwana na ọ bụ bongo bụ ya na-ekpenye ikpe elokwana na ọ bụ bubu bụ ya ji ya elokwana na ọ bụ nwofe mmanụ bụ ya ji ya nne anyị naba na-ebi iwe ọ bụ nne bi ya nten anyị bịa anyị eburu flag na-eme protesti na befa anyị ọmara na ọ bụ fa na-eme anyị ife na-eme anyị information is power information is key eziokwu mmadụ gwara onwe ya mana ọ bụ ya bụ ọkasị akasị
kọma mma anyị nwere eziokwu anyị ebido ime ka ụmụnne anyị akwụsị ịkpa oke n'ala Igbo wee mekọsị n'ime our only hope ka ime Igbo kọbasie ike onye bata na bongo ọgbanata n'ala Igbo ndị China ga-enanya n'ala Igbo Japan ga-enanya n'ala Igbo Taiwan ga-enanya n'ala Igbo Saudi Arabia ga-enanya n'ala Igbo India ga-enanya n'ala Igbo ma anyị dozie n'ụwa anyị anyị nwere the biggest market anyị Ọnịcha do ilu ọ na-aba a city for commerce. During the 1960s, it's all it's all belt, it's all wash, it's all cap. And when even alu another run aba. Omuni wo bagonu, ani ge mewu ye mewu. I been on the book of my city, abani wulu ma. Weapon and distraction. Onwe ligewe. Inanya na bani iwe na-eme bani. Ọsọ na-agba. Iwe amụ plan. Anyị gbasịsịa na bani. Elapụ be nna wewa. Iyo ogogo ọma mme. Amanse. Iwa mmiri ije. Anyị nwere ebuwe mfu. Anyị nwere nne gụrụ akwụkwọ. Anyị nwere nne bụ ike. Anyị nwere nne nwere ọnụ. Ndị Igbo ka anyị kwụsị ịkọtọ ndị anyị ji dị ebube. Anyị kwụsị ịkọtọ awa elders n'ala Igbo. Ọ bụrụ ọfa na-eme enwere onye nwere ọnụ. Ụsụ enwere ọnụ na-abụ ngo ma ncha ma ncha. Ọzọgodi gị bụrụ onye ugwu. Ọzọgodi gị bụrụ onye ofe mmanụ. Anyị ncha bụ ofu ife. Ụsụ enwere ọnụ. Enwere onye nwere ike ma ncha. Enwere onye nwere ọnụ ma ncha. Igbo gbakọta n'ọnụ ga-edozie n'ụwa anyị. Onye agbazina egbe ma ncha. Onye egwu na mma ma ncha. Iso na ndị na-atọ mmadụ. Nwanne biko chere okene. Na-achọrọ gaba anyị dịka Libya. Ha na-agba ọsọ. Nne na-ele n'ugbo ọgụ. Izibe anyị melụ shọlụ. Nne na-ele n'anụ n'iso. Izibe anyị melụ machete. Ọkwa ka ọsọ wee gba n'Igbo. Onye ọbụla mụrụ anya. Uche gị resị gị re. Ka anyị chekwa n'Igbo ka ọ dịla anyị. Anyị Igbo bụ iwe anyị nwere nwe. Anyị Igbo bụ iwe anyị nwere nwe. Ọ bụ na be anyị lụwa ọlụ, ụmụ anyị ga-enwe ọlụ. Akwụsị ịchọ visa e ga-ejije obodo oyibo. Maka na ọlụ dị be anyị abanye amaghị mma. Igbo gbakọtara ọnụ anyị dozie obodo anyị. Eziokwu ka mụ na-ekwu. Eziokwu ka mụ na-ekwu enyi. Mmiri bụ ogogo.
akasị